Ndewonu ụmụ Igbo ndị ọma njem ọnụ. Aha m bụ Izuchukwu. Ị nwere ike kpọọ m Igbo TV, otu ọbụla isi kpọọ ọ dị mma. Aka m nkwa onye ahụ ọ na-eme ịtabiri inyetụ, ọtabiri onyetụkwa gị. Asụsụ Igbo amaka, asụsụ Igbo ga-adị. O wee bụrụ ya, o nwere okwu etinyere ọnụ n'ụbọchị nke tata. Wee na-asị dịka ihe isi ike na-aga n'ala anyị, enweghị nchekwa, ndị mmadụ na-anwụ n'ụganị, ụbịam ka nkụ n'obodo. Inekwa anya, a na-agba mbọ ịhụ na emere gịnị, na enwere onwe anyị. Wee na-asị dịka anyị na-agba ya mbọ, wee na-ayọ sị gị dododo, biko otu ọbụla ị nwere ike isi were nyere ụmụnne anyị aka ndị ihe na-esiri ike, biko gbaa mbọ mee ya. Ọ bụ n'ebe ibi onwe nwanne gị hụrụ chọrọ enyemaka, biko nyere ya aka. Ọ bụrụkwa n'ebe isi wepụta onwe onye hụrụ chọrọ enyemaka, biko nyere ya aka. Ama na mgbe niile enyemaka ụfọdụ a na-enye nwere ike mgbe niile ọwụ mmadụ niile gasị gị doo, mana agaghị ekworo mgbawu ghara ọgụ. A ga na-eme ọgụ ga-adịrịrị. Dịka anyị na-eme, ana m ekpere onye ọbụla ekpere, na-asị na Chukwu okike abịa ma ga-agọzi anyị. Wee na-asị na nyawo mbọ anyị na-agba nke nwanne anyị nwoke nọ n'isi bụ Maazị Nnamdi Kanu ga-awụ ihe Chukwu okike abịa ma ga-eme, ọ bịa na mmezu mgbe na-adịghị anya. Ndị Igbo, unu hụrụ onwe n'anya. Ama m na o nwere ndị si na Igbo ahụhụ onwe ha n'anya, mana nke bụ eziokwu bụ na ọ ka nwere ndị fụrụ onwe ha n'anya. Ka ha hapụ iwepụ ndị hụrụ onwe ha n'anya sizie na ọwụ mmadụ niile ndị na-ahụhụ onwe ha n'anya. Ana m ekene unu wee na-asị ụfọdụ ga-afọ, ụfọ anaghị afọ. Ọ ga-adịrị unu mma. Ihe ọbụla ị na-eme bụ ihe dị mma. Ya gazie, ya gazie. Ọ bụbụkwa nwanne gị nwoke bụ Izuchukwu. Ị nwere ike kpọọ m Igbo TV, ka ọ na ịkpọrọ m ọ dị mma. Ndewo, biko jisike gbasa ozi ya. Daalụ.